Hi, I am Afam Mbanefo, and this is one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Ulo. Ulo means house. Learn how to say it by repeating after me. Ulo. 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 You wouldn't know how to say it unless you practice. Now, let's look at some examples of sentences using the word ulo. Ụlọ a dị n'akụkụ mmiri. Ụlọ a dị n'akụkụ mmiri. Ụlọ a dị n'akụkụ mmiri. Nke a bụ ụlọ aja. Nke a bụ ụlọ aja. Nke a bụ ụlọ aja. Onye isi ala obodo America bi n'ụlọ a. Onye isi ala obodo America bi n'ụlọ a. And again, onye isi ala obodo America bi n'ụlọ a. Nke a bụ ụlọ elu toro ogologo. Nke a bụ ụlọ elu toro ogologo. Nke a bụ ụlọ elu toro ogologo. Ụlọ. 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 I am Afam Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.